Why Mamola? It's not my father can use Zori. It's not my father can use Zori. Why Mamola? This evening you will die. If I'm a boy, if I get it. I'm doing it. If I'm a boy, if I get it, I'm if I get it. I'm going to my mama. If I'm a boy, I'm give me. Can I say, boy, better? Only I live in your glory. I'll take you. I'm going to buy. Oh, visit that. I'm going to buy. Oh, visit that. I'm going to buy. I don't know you. I stand here. I know this only home. Okay. Out of my brain. This old woman. Out of my brain. Having criminal. Ever got it up of Benham. Even a man. Oh, Bonoli, Bogu. Everyone shook able. I was okay. I had a time on what I want. I want time on what I'm up because I have 3 million or 2 million. I have 4.5 million value. Yeah, no, I don't know what king I am. Everybody going in yourself with different and useless. Remember, I could have been yourself, but I'm not going to say, well, not in Naka. Can I go? Or let's wait, I'm going to go with $1 million. I'm going to make it. You broke a little bit of again. Can't money. If you remember, I'm so don't the other I have easy. But forbid. If I have easy. What are you doing? I it's not my father can use Zori. Why Mamola? So this is my father. This evening you will die. Ya boleh mesti bina ya dah. Bueno, apa Queen? Landlord. Laut apa gitu? Landlord. Jadi Pak, kamu apa sumpah dia. Ya. Mada usigeba. Ndaketa kita. Ụfọdụ jelo ahịa. Okay. Oh nyao this thing caretaker unu kita. Landlord. Echekwa m na ndị bitego na ya dị aka n'ụka ka eji wee mee caretaker.
nwa nwere mma egbu iketa ọ dị ka ị na-ere ha n'ilu nekwanụ m echichi ka unu si ke ndị ji ụgwọ n'ụlọ a ke sekretarị ka mmalụ ka o si arụ ọnụ ke ndị jigasị ụgwọ na ya ada gbapụ ya ọsọ na n'onye ibute akwụkwọ ama ebusoro ya n'isi ndị jigasị ụgwọ brain dị sharp like kwe na kwe ji ụgwọ iji ụgwọ Chidesi na-afụ ji ụgwọ ma na-eme ka eji ụgwọ Davido nke me travel o ji ụgwọ mango kpọ ụgwọ ekpo ma nke gị wakwa na iji ụgwọ eji obere ụgwọ landlord edem ya n'akwụkwọ landlord bank o ji ụgwọ o ji 700 ego beria ọ na kama ka ya ebido o ji ụgwọ since 2 years ago ụgwọ 700 naira ego beria 700 naira kwụ ụgwọ kwen ji ụgwọ o ji ụgwọ nsị 12 iwu bụ n'ime ekwu emetụ m o ji ụgwọ Chidi ji ego ụgwọ ọkụ ife niile dị n'akwụkwọ Chidi ji ego ụgwọ ọkụ Makas ji ụgwọ Makas ji ụgwọ back to more light o ji ego ụgwọ Nsịpa since 2 years hapụgodi nke o ji ụgwọ ụlọ more light ji ụgwọ ụlọ since 2 years o ji ụgwọ 2 years o ji ụgwọ 2 years landlord bịa okay ana m enye ya tata na echi niile ka isi n'ụlọ apụ achọzụ m ịfụ gị ebe a na mbịa ọzọ onwe ego na-eme expect ọ abata m nnukwu ego bịa bee ebe a ka i chekie ka ị mara ụlọ nke ị like ka i welu onwe ego na-eme expect ọ abatara m nwanne echi ka m setụrụ ego niile echi ka i setụrụ ego ana m enye ya tata na echi ka isi n'ụlọ achọkwa mejikwa ndị abịa ụkpụrụ isi n'ụlọ apụ ahụ adị m egwukwa egwu Landlord onwe chetara ịgwago maka Moonlight ọ na-eme nna asa arụ Moonlight a na-enyo sọị ka a na-arịa na ya ada sọị Landlord che ka nkwuchi ahụ ịfụ bathroom ka anụnwa o nwere ebe anya na-abụda kpụkpụrụ akpụkpụ antụ onye na-emechichakwa ya ịtakwa echi akpụkpụ ya antụ Moonlight tata na echi ka m nyere ụlọ ka nkụ ebe a baa n'ime ebe a ka ihe ifu icheki ụlọ nke ihe ewe arụrụ ka iji ọ gịnị dị amaghị ewu n'ọya ife igwe data Moonlight a na-aya gị anya ga-ebu n'ọya ka ewu Queen dị ụgwọ Moonlight kwụgo ụgwọ ụlọ kedụ nke ihe nnukwu nwaanyị na-anwụwa ebe olugo eliju aghachi gị ebe olugo eliju onye nwe gị ya kpacharakwa anya gosikwa anya aka na-abụ n'anya o nwee enyo ya gbejọkwa n'azụ maka ibe nyekwa ọzọ anya na-abaka ya arụkwa ọgụ mpa gị n'ụlọ maka esi alụ ụlọ nwanne gị nwoke megide ya unese mbe obodo Igbo ngwa gị ebe ka inye nsogbu ebe anụ a ebe ikwesị ịrepụrụ obiri for free ego na ka a na-akwụ ebe a ifọ iche na oji ego ya ma na agụ na-abịa ị na-acha ndị na-akwụ 1.5 a month bịa Is your brother be? Look my ex. Yeah, what? Open my ex, you. He not sure. No wine. Bien, so not a queen. Take him a pan. Ana manage. Ana manage n'eziokwu. Ana ọ dị gị n'arụ. He shock you. Ị na-achọ dị mma. Ifugonu m na. Adọkwa dị mma. Ọnọdụ gị ọkwa ka ọ dị ka ikpeazụ a. Iya. Ke ka imekwan.
One of my tires in the Kenya. Congrats. As one job, when I get my eye is so. Chineka Bomuk. Yeah, you did not go come. Also, you pay. Last on our go about Lokujimu all this while. I can't even report on the mamma, not me walk, put you full. Congrats. Yeah, thank you very much. I'm not the guy of one my kid Bazua. Shut up. It's a prison. Are you home prison? Economy. Economy look like one on this in Cape Bazua. They also not very good. I the kid out in KJ, Nala, you go. I what is it? I can tell Manuquai. Call choose a no, no, block like Andy Maloga. Choose if what you or not getting bar. I'm going to keep us go and pay. If you can come on a paper. For a second, I rather cry in Lamborghini. Smiling in the keke. If gone on the gate, Lamborghini, a quad engine. For your to say a chairman over a senator was here. What have you done for me? At least all day pocket and money for no get. Get around the Manaka. He's going to what have you done? I want him against the bad dog. This is a bad dog. As you come on, over so Chineke Mamma like I'm Tegi. The money mail get that. Never for one leg into us, Anna manage. Is that my for good enough? Anna manage in Israel. Anna for manage. No, madam. Chineke na mego ogbenye ezeke. Ama m ka sika ibe yo mgba na mama ba alokwa gi. Mba o me consider mo eyalo mo. Una dey win, that's the una dey win this. Na o me consider mo mgba anwa eyalo mo. Kita nyo bu na ya dizem na aka man ka ba alokwa gi. Ewezuku mu supermarket. Man dey no idea. Many businesses. Na more of marketer. Ana dem man not ụfọdụ enwe break up mgbe ụfọdụ. Kene Chineke na ya ụba nnọọ ka Chineke wupụrụ gị. Congrats. Abi? Imecha aka m bi ebe na ime ebe. Baby. Ọ bụrụ na ị ga-ayọ m edoka. Ịyọ mgbaala maka ma gbaala kwa gị. Imekwa m ihe o. Imekwa m ihe nke ngwa nke bụ eziokwu. 2 or 3 days mụ na ga-anọ maka m gbaala gị. Okay. Na irikwa afụ ka ji. Ịta anọ afụ ka akwala anụ biko nụ. Kedu ihe na-elekọta ọnkwa anyị na-elekọta ka na-elezikwa nke nkwụ? Adị mere. Onwe ezi na-alụcha. Ya na mana cha ni ni. Ọ ya akọgbọ gị n'anya. Zizikwa n'ezi. Nne m pụtalụ ndị okwu esu. So emesie bịa ya mgbaghalụ maka ma gbaghalụ kwa ka nsikwa gị. Kedu ka ị na zina nwa ebezi? Ọ bụ gị na anọ. Ọ da my ex nkọrọ gị maka ya bụ ya. Okay. Ana wa bi ya. Ana mental. Ma hokwa. Ya wa kemi na mental. Na nguri na kizu. E mo na mutaja mo ye nworo. Nne duko da ka ije na da ma no njo iko plaza since ko bo na phone na actual ga mo ikozi gina ina since na da kai po. Oh. Now okay, me price gonna that thing again oh. God have mercy upon us. Na rwa de kwai. Yeah. Next week ka nna agba nkwụ. O nwere ike bịa nọnyere ma ọ bụrụ nne ka iricharụ. Agụrụ erika gị na. Ọ dị. Ngwata ya. Agwagwa m ya kịta. Amakwezi. Ọ ya mezi na ọ bụ na oge nwekwa ego moto. Ị hụrụ na agụrụ erika ya na. Hapụ onye a ka anyị pụba biko. Abụrụ ya na nnu. Agụrụ erika ya na. Onye nwere customer. Ọ bụ ịkparị m. Na ngwan. Erie mi fele ka ji.
ọ bụ na ifele na-egbu mmadụ kịta ka nkarị nwụ ọ bụ na ifele na-egbu mmadụ aka ma wogo ozu taa